a na-anabata gị ọzọ na agba ọzọ nke GCK kwa ụbọchị. Jizọs Kraịst, onye na-enye ndụ nke ebighị ebi, nọ ebe a inye gị ndụ ebighị ebi. Anyị ma na mgbe anyị dị ntakịrị, enwere ihe ndị rere anyị ahụ ịhapụ. O nwere ike ịbụ ihe anyị na-eji na-egwu egwuregwu, maọbụ ihe onyonyo, maọbụ ofu ihe maọbụ nke ọzọ. Anyị nwere ike ịrasị, gịnị ma anyị ahapụbeghị ihe a? Otu a ka ọ dịkwa na ndụ a. Dịka anyị na-achọ anyị na Kraịst ịga, e nwere ihe ndị ọ na-ara anyị ahụ ịrapụ. Ọ bụrụ na anyị ga-abụ onye ga-anata nzọpụta nke Kraịst ga-enye, Kraịst na-akpọ anyị ka anyị bụrụ ndị ga-ewere ndụ anyị nyefechasịa ya, were obi anyị nyefechasịa ya. Ihe ndị ahụ nke na-atọ anyị ụtọ na ndụ a, na anyị ga-arapụ ihe ndị ahụ wee soro Kraịst. Ya mere enyi m, ihe niile ndị ahụ gụọ ha dịka ihe gara aga, ihe furu efu n'ihi Kraịst. Gị were onwe gị nyefechasịa n'ime Kraịst, ị ga-ahụ na ndụ gị ga-abụ ihe ekere ọhụrụ. Ị ga-enwe mkpughe nke Kraịst na onye nke Kraịst bụ. Ya mere biko kpee ka ihe niile ndị a gabiga. Lee ndị Filipaị isi 3 amaokwu nke 7. Ndị Filipaị isi 3 amaokwu nke 7. Otu ọ dị, ihe ọbụla nke bara m uru, ihe ndị a ka m gụrụ n'ihi Kraịst anyị. Ọ dị onye buwere ụgbọ mmiri buru ibu, o si n'otu ebe na-aga ebe ọzọ. Nwoke a nọ n'ime ụgbọ mmiri ahụ abụghị onye gara obodo Ọstrelia. O nwere ọtụtụ akụ n'ebe ahụ. Akụ ndị ahụ niile ka o mere ka ọ bụrụ ọlaedo. O wee nwee ekike n'ukwu ya nke o ji kegide ọlaedo ahụ n'onwe ya. Ya mere o wee bụrụ onye nọ n'ụgbọ mmiri ahụ. O wee bụ nke kpuru ekpu. Ọtụtụ ndị mmadụ wee tụfuo ndụ ha, ma ya onwe maara na ọ pụrụ igwu mmiri. Otu nwa agbọghọ nwaanyị nọ ebe ahụ, onye na-eto eto, atụfuola nne ya n'ebe ahụ. O wee lee anya nwoke ahụ, o wee sị, nna m ukwu, biko zọpụta ndụ m. Nwoke ahụ maara na ibu arọ nke ọlaedo nke o kere n'ukwu ya, na ịbụdo onye ga-egwu mmiri pụọ, ọ ga-abụ ya nsogbu. O wee lee anya nwatakịrị na-eto eto, lee anya n'anya ya, hụta, si, onye nwe m, nne m anwụọla, nna m anwụọla, ha niile bụ ndị mmiri riri, ma naanị gị ka m na-ele anya ugbu a, biko zọpụta ndụ m. Onye ahụ bụ ọgaranya nke nya ọlaedo n'ukwu ya wee chee echiche maka ya. Apụghị m ijide ọlaedo a wee zọpụta nwatakịrị a. Apụghị m iwere ekwe nwatakịrị a kee n'ukwu m dịka ọlaedo. O wee tọpụ eriri ahụ o ji kee ọlaedo, tụbaga ya n'ime oke osimiri. O wee bụrụ onye dị mfe, nwezi ike ibu nwatakịrị ahụ n'azụ ya, wee na-agba mbọ ka ọ gwuo mmiri. O wee baa n'ebe ala dị, n'ime ala. Ọ bụrụ onye na-amaghị ihe o mere, wee bụrụ onye na-adịghị eche echiche. Nwatakịrị ahụ wee nọrọ ebe ahụ. Mgbe ọchịchị bụrụ, nwoke ahụ wee bịa, wee bata n'ịghọta onwe ya. Nwatakịrị ahụ wee lee ya anya, sị, ị zọpụtara ndụ m. Akara m ịbụ onye nwụrụ anwụ. Ihe ọbụla bụ ihe dị m mkpa ugbu a, ana m enye ya. Ị ga-enye ihe dị gị mkpa, nyefee ya. Ihe ọbụla bụ ihe na-eme m ka m bụrụ onye nwere obi ụtọ dịka nwa na-eto eto. Agara m ịnwa ma ọ bụ na ọ bụghị gị, ana m ewere ihe niile ndụ m nyefee gị. Ịbụ onye nzọpụta m, ịbụ onye zọpụtara ndụ m. Ugbu a ndụ m ka m na-ewere tifee n'aka gị, wee na-atụzi maka. Ọ bụ ihe Jizọs mere. Ọ bụ onye na-enwe mmehie, ọ bụ onye zuru oke, ọ bụ onye na-enwe ntụpọ, ọ bụ onye dị nsọ, ọ bụ onye ezi omume, ọ bụ onye dị ọcha, ọ bụ onye eluigwe nọ n'ime obi ya. Ma mgbe ọ na-ele gị anya ka ị na-ebikpu n'ime oke osimiri nke ịla n'iyi nke mmehie, ọ maara
na ọ bụrụ na ya onwe ya enweghị ihe o mere na ị ga-abụ onye ga-efu obi ebi, o wee were ihe niile bụ ebube ya nyefee ya, wee nyefee akụnụba ya niile, wee gbadata n'ụwa, wee gbapụta gị. Ugbu a ị bụ onye dị ndụ. Ọ nwere ndị nọ ebe ahụ a sị ugbu a ịdị ndụ? Ihe ịmaatụ nke ị ga-anụ n'oge na-adịghị anya bụ Sọl. Akụkọ ya bụ nke pụrụ iche n'ihi na o kwenyere na ndụ ya bụ akụkọ egbu agbara dịka ọ na-alụ ọgụ na-alụso maka Kraịst. Pọl, mgbe Jizọs Kraịst zutere ya, ya wee hapụ ihe niile, hapụga uche ya, hapụga nkwenye ya, hapụga ihe niile nke na-eme ihe na-eche na ọ bụ onye na-alụrụ Kraịst ọgụ, ọ bụ onye na-agara Kraịst ozi. Ṅaa ntị ma nụ otu Kraịst ji wee pụọ ya dịka a na-apịa azịza, wee si ebe ọ nọ wee gbanwee ya, ya wee nwee ndụ ahụ, nwee obibi ndụ ahụ nke Kraịst chọrọ ka o bie. Ọ bụ ihe Pọl ghọtara wee sị, onye na-eme mmadụ ihe ike, onye na-ekwulu Chineke, onye a chụpụrụ achụpụ, nwoke jọgburu udele na njọ ịbụ onye a ga-azọpụta. Ma Pita apụghị ịgakwuru Pọl, James apụghị ịgakwuru Pọl, ndị niile bụ ndị gbapụchiri ebe niile, ha apụghị ịgakwuru Pọl. Nwoke ahụ bụ onye jọgburu udele na njọ, ọ bụ onye na-egbu mmadụ wee na-ala n'iyi onye ọbụla nke bịakwutere ya. Jizọs Kraịst wee hapụga ebube ya n'eluigwe wee bịa n'ala, wee n'ebe e nwere ntụ na Damaskọs, wee kpọọ aha nwoke ahụ bụ Sọl. Sọl, gịnị mere ihe na-eme? Gịnị mere iji eme ya? Ebe ị na-aga, gịnị mere iji aga ebe ahụ? Ike niile ahụ nke ị na-ewere na-atụfu ịla ndị ọzọ n'iyi, gịnị mere? Na ihe ndị ahụ nke ị meworo, gịnị mere iji eme ya? Mgbe m nọ n'ụwa, agwụrụ m ndị mmadụ, ọtụtụ ndị bụ ụmụnne gị, ha ga-agwa gị na m gwọrọ ha, gịnị mere iji eme omume a? Nwoke ahụ wee zaa sị, ọ na-ewute m, apụ m ịgwa gị ihe mere m ji eme ya. Ọ nwere ihe nọ n'ime m nke bụ onye mbibi. Gaa Damaskọs, a ga-agwakwa gị ihe ị ga-eme ugbu a. O wee gaa ebe ahụ, Chineke wee ziga Ananias. Chineke bụ onye na-agbaso ya ime ihe ọma. Ananias wee bịa ebe a sị, nwanna Sọl, onye nwe anyị, onye zutere gị n'ụzọ mgbe ị na-abịa ezitewo m ka anya gị wee bụrụ nke a ga-emepe, ka ị wee bụrụ onye a ga-emeju n'ike nke mmụọ nsọ. Ebede nke kwere ya n'anya wee pụọ, o wee malite na-ahụ ebube nke eluigwe. Pọl wee sị, onye nzọpụta, onye mgbapụta, onye gbapụtara m otu a ihe ọbụla ka e bụ onye bara m uru. Ihe ndị ahụ ka m gụrụ n'ihi Kraịst. Cheche maka ndụ gị ebe ị karị anọ, cheche maka ndụ gị, ihe ọjọọ, igbeda n'ala, ihere nke na-ejide ndụ gị. Ma Kraịst asị, mba o, ahụrụ gị n'anya karịa ịhụrụ onwe gị n'anya, o wee bịa ịzọpụta gị, wee gbapụta gị. Gịnị mere ị gaghị eso Pọl wee sị, ihe ndị ahụ ọbụla nke bara m uru, ihe ndị ahụ ka m gụrụ n'ihi Kraịst. Na amaokwu nke asatọ, ee, tụkwasịkwa, ana m agụkwa ihe niile n'ihi ọkịka nke ọmụma Kraịst Jizọs, bụ onye nwe m, onye m yiri ihe niile nke m n'ihi ya. Ana m agụkwa ha niile nye mkpofu ka m wee nata Kraịst n'uru. Amaokwu nke itoolu, o wee hụ m n'ime ya, na-enweghị ezi omume ọbụla nke aka m, bụ nke ezi omume nke ndị Juu, nke sitere n'iwu, kama n'inwe ezi omume ahụ nke okwukwe ekwe na Kraịst na-eweta, bụ ezi omume ahụ nke sitere na Chineke n'elu okwukwe. Ekpere mbụ na ị ga-esoro dịka Pọl, Silas, Timoti na dịka ọ na-abịa n'oge nke anyị,
ikwupụta Kraịst nke gị onwe gị ga-asị onye nzọpụta m, onye nzọpụta m, abụ m onye edoro nsọ, onye na-agwọ anyị ọrịa, onye nnapụta anyị, onye na-emeju anyị n'ike nke mmụọ nsọ, onye eze anyị bụ eze ndị eze, onye na-arọpụtara anyị. Ọ bụ onye amara, onye dị ebube, onye buliri elu karịa ihe ndị ọzọ nke nọ n'ụwa. N'ebe Pọl na ndị ọzọ mere nke a, gị onwe gị ga-asị ihe ahụ nke bara m uru ka m na-agụ n'ihi Kraịst. N'ikpeazụ ọ ga-ekpube gị okpueze n'isi gị. Okpueze nke ezi omume, okpueze nke ndụ, okpueze nke ọṅụ ebi ebi, okpueze nke obi ụtọ ebi ebi a ga-enye gị dịka ị na-ahụ Onyenwe anyị n'anya karịa ihe niile ọbụla, karịa onye ọbụla n'ụwa. Nna anyị, n'aha Jizọs, lee ka isi bụrụ onye hụrụ n'anya, lee ka isi bụrụ Chineke dị ebube. Esi na a ga-elekwasị gị anya bụ mba niile nke ụwa. Iwee sị, anyị ga-abụ ndị a ga-azọpụta, anyị ga-abụ ndị a ga-agbaghara. Ana m ekpe ekpere maka nwanna nwoke, nwanna nwaanyị ọbụla, ndị na-eto eto, nwaanyị na nwoke, ọbụladị ndị agadi. Ana m ekpe ekpere maka onye ọbụla dịka nkwa gị si dị, nye ha mgbapụta na mkpụrụ obi ha n'aha Jizọs. Gbaghara ihe niile bụ mmehie ha, wezụga amamikpe, wepụga ihe niile na-adịghị egwu n'obi, nye nzọpụta na ọṅụ nke nzọpụta ugbu a n'aha Jizọs. Ana m ekpe ekpere ka udo gị nke na-eso nzọpụta ga-abịa nọrọ n'obi onye ọbụla. Owuwe anya nke nzọpụta gị ka a ga-enye onye ọbụla ugbu a na-enweghị onye a ga-agụpụ. Isi onye ọbụla nke na-abịakwute gị, ị gaghị achụpụ ya ma ọlị. Ị gaghị enwe ike, ị gaghị apụ onye, ị gaghị enwe ike bụ onye ga-ewepụga ha. Ị ga-anụrụ onye ọbụla nke ị ga-abịa. Onye ọbụla nke na-akpọ oku ahụ onye nwe anyị, ị ga-azọpụta ya. Imeela onye nwe anyị maka inyere ha nzọpụta. Anyị na-ekele gị onye nwe anyị maka mgbapụta ha. Mee ka o guzosi ike na ndụ onye ọbụla n'aha Jizọs ka anyị kpere. Ị dị njikere? Were otu aka bikwasa ebe ị nwere nsogbu ahụ, were aka nke ọzọ elu. Dịka anyị na-ekpe ekpere, onye nwe anyị ga-enye gị mgbapụta zuru oke, ọgwụgwọ nsọ zuru oke, nnapụta zuru oke. Mgbe ị ga-anụ ememe nke ikpeazụ ahụ, nwalee ya, ọla ebube gị dị n'ebe ahụ. Nna anyị, n'aha Jizọs, anyị na-agọzi aha gị n'abalị a. Ịbụ Chineke ịhụnanya, Chineke nke na-adịghị agbanwe agbanwe, Chineke nke na-adịghị agbanwe agbanwe, onye na-adịghị agha agha. Isi onye ọbụla bịakwutere gị, bịakwutere m ụnụ ndị niile nọ n'ụwa, ka a gwọọ ụlọ ọrịa, ka a napụta gị, ka a gbapụta gị. N'abalị a bụ abalị nye onye ọbụla. Ya mere onye nwe anyị na-ekpe ọrịa niile n'ụdị ọbụla aha ya bụ, si na ndụ ha pụọ n'aha Jizọs. N'ebe a, na redio, na TV, na igwe eji ekwu okwu, n'obodo niile, na agwa etiti niile, n'ebe niile, metụ, gwọọ, napụta onye ọbụla n'aha Jizọs. Anya kpuru ìsì mepee ha ụzọ, ntị chiri echi meghee, ire ogbi kwuo ka, akwụkwọ gbajiri agbaji ka emezie gị, mkpọnwụ niile ka a gwọọ gị. Ndị nwere atụ akụkụ arụ ha na-efu efu, nara ozuzo oke gị n'aha Jizọs. Ihe ọbụla bụ ihe mmekpa ahụ nke mmụọ ọjọọ, mmekpa arụ nke mmụọ ọjọọ, ka a na-enye iwu ka mmụọ ọjọọ a si ebe a pụọ n'aha Jizọs. Ara pụọ. Ihe ọbụla bụ
ihe na-emekpa mmụọ gị arụ ka ọ pụọ n'aha Jizọs. Ọrịa na-adịghị agwọ agwọ ka a gwọọ gị ugbu a, ma ndị nta ma ndị ukwu, ụmụntakịrị na ndị ntorobịa, ndị nne na ndị nna, nara ọla ebube gị ugbu a. Onyenwe anyị, ka e nwee nkwado ebe niile, ka ịkwado okwu a maka ọgwụgwọ nsọ, ka ịkwado ya nnapụta, ka ịkwado ya na ndụ onye ọbụla nọ ebe a na ebe niile anyị jikọrọ n'ekpere a n'aha Jizọs. Emewo ya, emewo ya, ọgwụgwọ nsọ emewo ya, ka e nwee nkwado na ndụ gị. Emewo ya n'aha Jizọs ka anyị kpere. Imeela dịka ị na-anọnyere anyị na agba GCK kwa ụbọchị nke taa, nke anyị na-ewetara gị site n'aka onye oziwu Dr. W.F. Kumuyi. Biko, ama m na ihe ụmụ ị ritere n'uru, ọ ga-abara gị uru nke ọma ma ị nọnyere anyị. Biko sonyere anyị na www.dclm.org/connect. sonyekwara anyị na igwe nzizirịta ozi niile dị iche iche nke anyị na-eji na-ezisa ozi ọma. Biko sonyere anyị, obiọma ga-akpa anyị dịka ị na-esonyere anyị ka anyị na-eweta ozi a kwa ụbọchị kwa ụbọchị. Imeela.